ehi ọma na ụmụ Igbo nọ na mba ụwa niile. Eji n'aka na ọ na-agara ụlọ ọfụma ebe ọwụna ụlọ nọ. Ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nwa udude nke mmiri kingdom. Usi na udude nke ofu udude nke ụfọdụ ndị mmadụ na-ajụ m ajụjụ na-asị m na fa amalọzikwe na ma ọ na-akwado omenala na ọdịnala Igbo kama ọ na-adụ against omenala na ọdịnala Igbo. Ị gaghị ajụ ite na ọ na-eji oji, and ị gaghị ajụ ketụrụ na ọ na-eji oji. Mmadụ ya anaghị agba ọsọ be nne na nna ya. Udude nka na obe nne m, udude nka na obe nna m, esi m na udude nka were na-eje. Mmadụ ya anaghị anọbe nọpụ ya mkpụrụ amụ. Ibe tọrọ mmadụ wee ibe tọrọ mmadụ. Dibia na eze nwanyị wụ biznes, ọwụghị omenala na ọdịnala Igbo. Unu ekwene ka a confuse unu. Omenala na ọdịnala Igbo dị iche. Dibia na eze nwanyị wụ biznes, ọ dị iche. Ọwụ na iche ime omenala na ọdịnala Igbo. Onweghị ụmụnna na-enweghị obi ndị ichie. Onweghị ụmụnna na-enweghị mmụọ ha na-efe. Onweghị ụmụnna as long as na ewu onye Igbo, onweghị mmụọ nọ bụ ụnụ. Ọwụ na papa gị wụ dibia, kedu ọkwa your father na your village mgbe a na-eme omenala na village ụnụ? Ya wa ajụjụ ị ga-ajụ. Dibia wụghị omenala na ọdịnala Igbo, dibia for business. And I will give you an example. Onye Hausa na onye Yoruba na onye Igbo je ebe dibia ka dibia mere ha ife, dibia ahụ ga-emere ha ife na lafa nche ego. Ife mmụọ ime omenala ịgodoro ndị ichie ọ dị iche na ihe dibia na-eme. Dibia wụghị a priest. So therefore, ọwụ dibia ka ọ dọrọ ịgbaga geto ndị ichie, ọ wụ eze mmụọ. Ndị mmadụ ya bịa na-avụrụ ife na-awụghị ife dọọla fanwa. Dibia wụ ife mara gị ama. Ị na-eweta mgbọrọgwụ nke a were gwụọ nke a, ị na-eweta nke a were mee nke a. Ọwụ na o nwere onye ife ahụ mara kịta, ugbu a wụ opportunity ị ga-eji arise and shine with it. Mmiri zowe, ikuku kube, anwụ ji acharịrị. Mmiri zocha, anwụ ji awa, ikuku kube kucha, anwụ ji awa, urugburu welucha, anwụ ji awa. Dibia dụwagara onwe ya iche, eze nwanyị dụwagara onwe ya iche. Ihe ahụ biznes kafa na-eme, ndị ebe ahụ kafa si eri. Pụta n'ife. Ọ bụrụ na ewu dibia na o nwere ife mara gị na ị na-eme oke ite inwe ego, ndị mmadụ enwe ego. Ugbu a ka ị nwere opportunity inweta customers. Ime ndị Anambra niile ha wụrụ milionia. Ime ndị Igbo niile ba wụrụ milionia. Ibido na ụmụnna gị. Ọ bụrụ na ị ghọtaghị ya nke ikpeazụ a, ị gaghị aghọta ya. Ọ the last miracle. Mara ife n'oge ezuo n'oge ị ga-eji ama ife. Tetezie n'ụla, ọ na-alaghazi n'ụla. N'olugo oge unu ji eji amụrụ anya.
ọwụrụ na o nwere ibe mara gị nwa na iwu dibịa na o nwere ihe ị na-arụ pụta ife na ugbu a ka ị ga-eji enwe ọfịs ugbu a ka ị ga-eji enwe recognition anọzighị n'isi ọwụ na ị na-ewere mgbọrọgwụ nke a mee nke a ọrụ ọrụ nwanne pụta ife na people n'idiri ga-enidi ọwụghị ihe ịkọ ọnụ ka ọwụ wee na-akọ ọnụ na onweghị ihe iji na onweghị ihe imenwuru ọwụ na imenwuru ihe ugbu a ka eji ama ndị wụ ndị mụnwụ traditional nwoke dị emenwuru m ife udude nka nọ be nna m andị onweghị onye ga-ewefu nwunye onye chọrọ tara ya ka ọ mara na emenwuru m ife omenala na ọdịnala anyị dewara tupu ndị ụka abịa emenwuru m ife ọ ya ka m na-eme emenwuru m ife omenala anyị tọrọ ụka bịara bịa ya na ndị nna my grandfathers my two grandfathers Okeke nwoke dị nna my father ọ wee eze mmụọ odude nke ha mụlitere ndị ụka ndị ọcha bịara weta ụka and ụmụ ha gabara ụka ndị ahụ ndị ọcha ahụ emegide ha omenala ha nwee megide ha omenala na ọdịnala ndị ihe ma ahụ ife a na-eme o live and let live ka ha na-eme biri ka mbili emenwuru m ife mụnwa na-ekwu na emenwuru m ife gụnwa nwa dibịa ọwụ na o nwere ife imenwuru ji ọka jee nata certificate emenwuru m ife anọ m ugochara echu anaghị ugochara acha anaghị echu anọ m n'ọwụ m anọ m n'ọnọdụ ugo na-efe maịlị kwuru maịlị gwuo mmiri kwuru mmiri gwuo iyi kwuru iyi gaa mba kwuru mba na-emesi ibe ike ọsịsọ na-azakwa aba ya ọ naghị echu ugo ana m eme omenala anyị na-efe mmụọ na-efesi ya ike Chukwu bụ mmụọ na-emesi ya ike omenala na ọdịnala nwoke dị ya ka m na-eme ịgwọ gịnị wee gwọ ọgwụ ịmara ibe ahụ ị na-eme were pụta ụmụazị be anyị n'obodo oyibo unu gwụchasị most of ụmụazị be anyị n'obodo oyibo especially ndị ahụ nwere oke ite be dibịa unu chọrọ ịnaghachikwa otu unu si ebi ndụ tupu ndị ọcha abịa unu gazie gbawaziela eze ka nna ha dakaziela eze abasịrị ịmafuazie from frying pan mazie na fire kedu ka ị ga-esi adọkụ n'oke ite ịnọta eve gị ivuru gado ibe nna gị ha na-awụsara gị ya ọbara ihe awa omenala na ọdịnala ụnụ dị omenala na ọdịnala Igbo nke ikpeazụ awụghị omenala na ọdịnala Igbo ka m gwazie gị ya udo nwere ọfịa udo nwere ọfịa udo every mmụọ nọ na community ọwụna nwere ọfịa ya adị nwere mbụba udo nwee agụ udo nwee ebini udo ị naghị anụ afọ ahụ ọdụghị somehow ịmaghị ife date mminụrụ because ụnụ amaghị history ụnụ and ụnụ achọghị ịma ọwụ ndị na-asa ụnụ isi anakọrọ ụnụ ego ụnụ na-achọ onye na-asa ụnụ isi nwanne onweghị to God who made me and you onweghị ibe nji ịsa gị isi eme nsachara gị isi ewere m isi gị mee gịnị nwanne were isi gị na village ụnụ ilu oche onye nọ na village ụnụ ka ọ sachara isi gị okwe ha asachara isi gị ji aka gị sachara isi gị onweghị nji isi ụnụ eme isi wu isi so traditional nwoke dị a defendant of omenala na ọdịnala Igbo advocate of omenala na ọdịnala Igbo ịkpọ m any place anọ m ebe ahụ na-edefendi omenala na ọdịnala Igbo mana ọ dịsị nonsense ụmụ dibịa and eze nwaanyị developụrụ business ọha nwavu alụ na-eme n'ala Igbo they cannot tag me ha agaghị sten ma ihe ma ọsịsọ because ebe nzọrọ ụkwụ ha agaghị azọ ime ụkwụ dị ya omenala na ọdịnala Igbo ọ ji awa ebe gbafusi ugo onwe ibe a na-eme ibe ọjọọ ikwu okwu a na-eme etigbu oge ọ dụzighị otu a today maka ndị dibịa ya asị gị iji egbuo anụ gbuo nke a onweghị ibe anaghị eme gị echi na izu na-abụọ na-eme gị ihe a ịtọ na-ejebe dibịa
n'ọnụ mmiri be anyị deti ndị eze nwaanyị onye ọwụ na ijidere ebe ahụ bere isi gbachawu ihe n'ime mmiri ahụ. Kedu ka onwezighị onye chọrọ ịlụ ọrụ, onwezighị onye chọrọ ihe ọ na-eme, onye ọwụna chọrọ ịlụ dibịa. Ịbụ dimkpa mmadụ ọsọ ga ọ na-eme dibịa, onye ọwụna dibịa ukwe na onwu na ebe ahụ n'orie na afọ na nkwọ na eke. Mmụọ niile ụnụ na-achọ ikpuchi ihu tiwe ụnụ ịchaka n'orie na afọ na nkwọ na eke. Dibịa wụ prọfeshọn ịgwọ ọrịa ka ọwụ onwe ibe mara gị mee ka edu ọfishal ụnụ ezugharịzina. Onwe ibe ọwụna mara gị nwanwụ dibịa were efute ibe ụnụ ezugharịzina, anyị achọzighị dibịa nzuzo. Ị na-eme ndị mmadụ onwe ego pụta ife, ị na-eme ndị mmadụ, ị na-eme onye nwụrụ anwụ ọ dị ndụ fute ife ka eje n'Igbo ukwu na apex Igbo ukwu kpotere gị ndị nwụrụ anwụ n'ebe ahụ. Ị na-atụtebe a na-akwụ gị ụgwọ inwe ezigbo ego. Ị na-eme mmadụ odisapia ya ọwụ na onye ahụ chi ije obodo oyibo ime ya odisapia mee ya bịa na a ga-edobere gị oche gị na-eme ya ebe ahụ na-akwụ gị ụgwọ. Share ya na this video. Ị na-ewu ikwucha okwu ndị mmadụ a na-ele afịa jee na mme market Ọnịcha na ebe ahụ kwuo okwu ka onye ọbụla na-ele afịa a na-atụrụ gị ego gị ikporo ego na-ana. Onye ka ụnụ na-ahọrị? Ụmụazị be anyị ndị nọ na Lọdịkpọ, ndị nọ na Alaba, ndị na-ebe ọwụna ọ wụrụ na o nwere onye nwere ibubo onweghị ibe nzuzo ibe a na-eme ọpụta ife nna ya bịa mewe ụnụ niile nọ na Ladikpọ ka ụnụ nwewe ego, mewe ụnụ niile nọ na Balogum ndị ebe ụnụ nọgasị Asụpanda ebe ọwụ na ụnụ na-azụ ahịa. Ọ wụrụ na o nwere dibịa nwere ibe nna eji edobe onye ahụ na Lagos ọ na-eme everybody na-eleta nnukwu ego every day ma arịarịa aba ekpotebe di ya njụ abịa na onweghị onye menwere ibe. Ụnụ na-edevelop 419 everywhere na-asụ na ụnụ omenala na ọdịnala Igbo alụ ka ụnụ na-eme ijide ndị na-eme alụ na omenala na ọdịnala Igbo sanitize ya fa. Omenala na ọdịnala Igbo wụ iji ejide ọfọ na-ekwu eziokwu, ọfọ ka idide ji ya wana, ọfọ ka anyị ji eje mba, ọfọ ka anyị ji ya na ebe onye nọ ka chie nọ, onye ya na chie dị na mma onweghị ibe ọ na-enyebe dibịa eme. Ụmụ dibịa ahụ wụ ibe na-eri ka ba na-achọzi ya n'afọ ọsụzi ndị mmadụ ọ dịka omenala na ọdịnala Igbo because of gịnị ọdụ ha ka ndị na-eme omenala aha anọzighị. Aka aja na-evute ọnụ mmanụ alụọ na anwụ erie na ndo. Onye Igbo ọwụ na Tobia na Igbo man iwe ha dị nwoke na ibe eji wee mara ndị Igbo. Ndị Igbo na-erube isi, ndị Igbo na-ekwu eziokwu, ndị mụrụba na-egbu okpuru edi okpu mme fụtara eziokwu na ịkwụba aka ọtọ ọgụ eji ọfọ ka anyị na-anọ, ọfọ ka anyị ji eje obodo, ọfọ ka anyị ji ana. Ọmụnwa traditional nwoke dị eze mmụọ orude nke eze mmụọ obe agụ nkwụ agụ jide ebube obi na bọda na oke ndụda nka na ndị ekwuru ọbịa. To God who made me and you. Ọmụnwa mmụọ kwuchiri ụzọ na-anara apa mma. Ụmụ akpakara dị ngwe m dibịa ụnụ na-eme ọnụ na-eme ibe nzuzo niile ụnụ na-eme. Traditional nwoke dị eburugo omenala na ọdịnala nna ejewala obodo oyibo ruo ebe ahụ na-azụ udude nke mmiri kingdom a na-anụ ya ebe ụwa niile. Ụnụ anọrọ ebe a na-achọ anụ na ọkụkọ ụnụ na-ata ndị ohi na-ewu ndị eze nwaanyị. Ụnụ anọrọ ga n'obodo dresị ka ndị eze mmụọ na-asụ na ụnụ wụ dibịa na-achọ ọkụkọ na ibe a ụnụ na-eme ibe a. Ohi ọkụkọ karịa, ohi ewu karịa, ohi atụrụ karịa, ma ji onye ka ọ ji eje vọrọ a na-esi ya n'ofu okwu mmụọ atọnụ everywhere to shrine. Ụnụ amaghị shrine ndị nna nna ụnụ hafụrụ ụnụ ebe ọdụ ọ nke a ụnụ lụrụ ọhụụ ka ụnụ makwa ibe. Ụnụ anaghị ejebe na nke ahụ ndị nna nna ụnụ hafụrụ ụnụ maka ụnụ mana aka ụnụ adịghị ọcha na ụnụ ejighị eje nwa ebe ahụ na ọ ga-etigbu ụnụ. Ụnụ tọnụzi eje vute oke ite dobe side afro chance gaa na ebe ahụ hapụrụ ụnụ data eshen the place ahụ hapụrụ ụnụ. Isi ga-akpakọ ụnụ ọnụ, isi ga-akpakọ ụnụ ọnụ. Isi ụnụ mere nhasa and ụnụ na-achọ ka o koi mana o kweghị ekoi taa maka na evuru ụnụ dọkọghị n'oke ite. Gaanụ na ọ wụrụ na ụnụ nwere udo na vileji ụnụ, gaanụ n'udo ahụ na ịmara na aka gị dị ọcha. Ọ wụrụ na o nwere mmụọ ụnụ nwere na vileji ụnụ, gaanụ na mmụọ ahụ
n'ọwụrụ na aka ụnụ dị ọcha dị n'ala nwunye mmadụ na-ezuzugharị eje na mmụọ na onwezi ibe na-atụrụ oke ite doye ebe a na-awa ya ọbara ogbubeghị ụnụ taa mana ọ ga-etigbu isi ụnụ echi. Alụ ka ụnụ na-eme n'ala Igbo so na omenala Igbo amaka andị afụbeghị m onye na-eme ezigbote omenala. Ife ụnụ na-emewu yahoo omenala yahoo omenala. I see nobody. Ụmụ traditional nwoke dị emenwuru m ife ife onye na-eme ka ekwe ji agba ya. Omenala ka anyị na-eme. Afụbeghị m ndị na-eme omenala. Afụrụ m ndị ji omenala na ọdịnala Igbo egwu ndị mmadụ wayo na-akọ yawu everywhere. Bunch of criminals hiding under omenala na ọdịnala Igbo. Eme ebe agba na-akpa ịgbadada ọmụrụ na-akọ ọnụ. Onye na-akọ ọnụ anaghị eme omenala na ọdịnala Igbo. Omenala na ọdịnala Igbo wee rube isi na practice something na-ezele something na-ezele ife ọjọọ. Mana nọ ife ji adị maka mmadụ mee gị ka ime ga-eme onye ọzọ because nọ ife o ji atụrụ mmadụ ka eji atụrụ onye ahụ. You need ihe ijebe dibịa na ọwụ na ịmatasịa ife niile edere n'iwu. Ị ga na-ekwu eziokwu na-akwụba aka gị ọtọ. Nwa dibịa ọwụ na chere gị echiche ọjọọ n'orie na afọ na nkwọ na eke, mmụọ orie na mmụọ afọ na mmụọ nkwọ na mmụọ eke akụgburu dibịa ahụ kụgbuo ya that place. Ọ gwara gị ha amụghị onye awa ancestors mbụ ndị dibịa ahụ ka ọ because awa ancestors nara mmụọ ọdọfa ka ha agaghị abịazi ụwa. Ndị dibịa anyị na unu nwere war alụ ka unu na-eme die and with the help of cameras and with the help of ife anyị metere with our brain nwanne nke unu wụ sorry. Isi wu dibịa gịnị ka ị na-agwọ? Gịnị ka ị na-agwọ? Kedu ibe ị na-eme? Dee ibe ahụ ede ka obodo were mara gị ya ka unu na-agbagharị ịgbaraje ebe a ịgbaraje ebe a na-akụ go otu dị iche iche. Nwanne pụta na ife na ọsọ enigwe wu n'isi. Disi ihe a na-emewu n'isi. Ọ mmụọ na-achị, ọ mmụọ ka mmụọ na-eme. Onweghị ebe afa dibịa nọ dị ya. Omenala anyị amaka, omenala na ọdịnala Igbo amaka, and onweghị any government Chukwuma sọrọ ụda adịghị against omenala na ọdịnala Igbo. Jene no meseji o gwara ndị Ogbunka na ndị Owele Ezikala na ndị Ụmụnze. Nwoke ahụ kwukọtara okwu ebe ahụ. Na wonder onye aka ụnụ so na ọdụ against omenala na ọdịnala Igbo. Onye aka ka ụnụ mara omenala ka ụnụ mara responsibilities na-take part na-edozi isi ihe na-emebu isi ihe niile people na-ebezi isi ihe. Ọ recognize udo, recognize ya udude nke, recognize ya mmụọ niile aha dị na ndị ahụ na-eme dị omenala, ndị ahụ na-ekwu eziokwu ji eziokwu na ekwuba aka ọtọ were na-eme omenala. Ọ recognize our ancestors, my grandfathers. Yes. Unu na-ezuzu unu na-eme ndị ovuru nna bụ ụzọ mụta dị ọbara. Anapụ isi ya unu ọkụkọ na iwu na atọ ife ọjọọ unu na-eme na Anambra steeti. Unu do lazy and agụụ ji agụ unu mgbe agụụ gụọrọ unu ga na-agba ịgbarada ọrụ na-akpọ iyi. Anwụdote gị ebe ahụ ị na-akpọ iyi. Ahụ mbụrụ ọgụ aida na-ekpụwara blọk ọ igwokọba simenti ya na-asa abụba. At the end of the day nweta ego ị na-eje new way. Ekwe na alụ agbara afọ agaghị awụ omenala na ọdịnala anyị. Ụmụ anụ ọbịa ndị Nollywood plantara ebe ahụ ka unu bịa act ya na unu wee eze mmụọ. Ọrụ nlụbara kemgbe ma since ntekiri social media net stand na defend omenala na ọdịnala ahụ na-ala ike. Ndị mụrụ anyị wụ nze, anyị nwewe ụmụ nze. Ọ nwa nze ga-eme ife ya. Onye a na-agba nkịta be ya amụ na-ejide n'isi. Nwa nze wụ ọzọ amụma mvụla amụma m move since 2005. Mbịara na Holland first time m visit Europe at 2005. Bịa dị ọwụrụ na on a Wednesday
fụna ha na-eme omenala a na-eti mmọnwụ mgbe ka a na-amachi isi mmọnwụ mana na nka mana ekwuru ọbịa mana isi ọfịa mbido na-agwafọ onye emechizine mmọnwụ bido kwụrụ ntutu m taa from ibepe from mmọnwụ idifendi mmọnwụ gasị na idifendi ife niile anyị nwere di ya andị ana m eme na-emechine ha ya ike all these people ụmụ akpakara dị ngwo ma ụmụ anụ ọbịa dibịa fụtasịrị na from Nollywood from many places sa na-eme dibịa etiketara traditional nwoke dị mgbu afọm one group etiketara traditional nwoke dị mgbu afọm one group of 419ers tọnụ na-ekidnap ụmụnne anyị tọnụ na-eme ife ọjọọ n'ala Igbo na-ata gị ya na omenala na ọdịnala fa yes alụka unu na-eme di ya biko emere n'ike Godwin Smith anyị anaghị eme n'ike anyị ejighị ike eme ugbu a ka m gụwara kọmentị ọ naghị apụta na fon m ka nsizie na my kọmputa na-agụ the comments you know nke asụọ maazị oke ofeke maazị dibia ọwụghị original ofeke ọwụghị original maazị dibia feke maazị dibia onweghị ibe eji ga-eme original maazị dibia agaghị ekwu okwu na ọbịghị ya Nando and the Okeja have the highest numbers of fake DBS. Ihe niile ahụ ihe a mere in the past enwere ike cheda ndị mmadụ ya na ha ndị mmadụ agaghị ama ife nke ikpeazụ a asịga na atụrụ gị na mmụọ eje ndị otu ahụ eje chọọ one word ọda deri onye ahụ tiri onye ahụ ihe na mmanya ma ọ gbuo the person abịazi agwa gị na mmụọ egbuo n'onye ahụ ihe niile ahụchi alụ eji mmụọ be anyị na-agba ndị mmụọ be anyị adụ happy ihe ndị mmadụ nọzi na eji ya eme adị ya nidere ka anyị kwuo okwu ka ha nwee ike iteke action all these people ji epibasị ya na Ọkịja tọnụzie ogbugbu akpọtu another thing ha afụgo ihe ọ na-result today and ụmụazị ahụ afụgo onwe ha asị na ha mere gịnị ha ma ibe karịa ndị ọzọ ha afụgo onwe ha asị ha ma ibe karịa ndị ọzọ ma biko ha ma alụ atụọ gị na mmụọ ma ọ gị na mmadụ nwee ibe eje kpee gị na mmụọ ha ndị otu be ahụ achọwa nwọdụ ọ da ga-esi edechagharị gị nshi onye nwekwa na otu a na-aba aba ibe akwụkwa na ihe pepụl na-arụ ha ji enwe ego ihe ahụ a na-eme ya otu nzuzo dị iche iche jipụ ndị na-eme ya ndị o ji awa ịhụ ọnụ ba anwụchachi ejebe pii na mmụọ na-alụ ntente mmụọ be anyị alaike ha ibe ahụ ihe dị otu ahụ onye mara nke ọ na-eme ya pụta ife kwuo ya onweghị onye adụ against ihe ọ na-eme mana onye mara nke ọ na-eme ya pụta ife and na onweghị onye ọbụla na-agba ọsọ because ha mana ihe niile ahụ ihe nzo ka a na-eme ihe ahụ ihe adịghị mma ka ha na-eme onye mara nke mara ya nna pụta ife onye mara nke mara ya nọ ya pụta ife ifu na onwezighị onye pụta nwere ife nke ikpeazụ a onye mara nke mara ya pụta ife ị na-eme nke ugbu a wuo ga-enye gị ụnụ dị opportunity ọ ihe onye kwutere n'ọnụ ka mgbe onye ọnụ onye kwutere n'ọnụ na-abịara ya ị na-eme nke ị na-agwụ nka na-apụta ife ka dọkụmentị ego ka pepụl nwee ike ị na-abịazibe gị n'idizi ha ịbịa mmemme gị tii nọmba ka etiri gị nọmba ka pepụl nwee ike ịbịabe gị ka eme gị ka ịdị ofishal onye ọbụla na-agbahụ isi na-akọ ọnụ a na-anara gị omenala na ọdịnala onye ahụ ịfụrụ na-eme ihe a na-edozi isi omenala na ọdịnala edozi Chukwuma Soludo adịghị against omenala na ọdịnala Igbo. I've been watching him ever since a na-ekwu na ọ dị against omenala na ọdịnala Igbo ọ dị against omenala na ọdịnala ana m awọchi ya ka mfe ebe wo ji esi gado against omenala na ọdịnala Igbo ka m nwee ike ịgwa ya okwu from here o nweghị ebe ọ dị against omenala na ọdịnala Igbo. The man open for business ịmara ife mara gị nwanne were pụta ife so na-emegbu na-agwụ oke ite egwu oke ite ndị mmadụ enwe ego nwanne pụta gwụọrọ ya ndị Anambra niile ka ha nwee ego ezogharizina ugbu a opportunity fọgụ ma ime ka ego na ị chọrọ ime ka ego ị na-awa gwụọrọ ndị mmadụ ọgwụ ha enwe ego na-apụta gwụọrọ ya ndị Anambra niile
gwọrọ ya ndị Abia steeti niile ka ha nwee ego, gwọrọ ya ndị Imo nna ndị Igbo ka njike n'ụlọ ajụjụ. O nwere onye eji ha ala ike ka a gwọrọ ya oke ite ahụ ka ego jube ya niile. Ụmụnna nwezuo akụ ndị ilo ana adị unu nwere ndị na-agwọ ịdahosa ka ọ na-agwọ gbotigwo ogwo pa na-ezogharị n'ihe agwụ n'ọha nwa na-anwụdo n'ọha nwa na-egbudo egbuji jide ndị mmadụ gbuo ha nakọrọba ego unu aka na-enyo ya enyo. Nwanne ugbu a wụ opportunity igwesịrị ọnwụ na o nwere ife mara gị na o nwere ife ị na-emenwu pụta ife ị na-akpọte ndị nwụrụ anwụ. Anyị ejee na Apex Igbo Ukwu ma ọ wụ ebe ọwụ na ndị nwụrụ a na-edobe ndị nwụrụ anwụ na-agụata na Orumba na Anọcha. Nna akpọkọtara gị dị people ka ịtụta esi ebe onye ọwụ na etutere enye gị 5 million, onye ọwụ na etutere 5 million. Nna onwe ha ọ dị ego ije ha enwe ịchọ enye gị 1 village sọ nsọ gị. Ịchọ ịgba 20 helicopter of land ndị ọ na-esi agba ya n'oyibo ndị hekta ka ọ helicopter gbakọrọ ihe niile ọgụ nwanwe asọrọ ngazi na-awụ onye nwụọ gị tụte ya onye nwụkwa evutere gị mekwafe egen ị mara na ọnwụ adụzighị na ịkọ nke gị ọnwụ n'ụwa na iche enye gị Anambra steeti asị ụlọ wụrụ ibe nketa nke gị asọrọ ngazi na onye nwụọ nkata ọgwụ iyi ka iyi udene na-eri ozu nke ikpeazụ a arụsị agọlọ oke nwa okeke Chinewele all of them done the run from Facebook marry people everywhere a na-achụ ego Chinewele eze nwanne agwara mba na emenwuru m ibe ome gọọmenti nwere ike ịstọpụ anyị ife udude nke onwe gọọmenti ji astọpụ anyị ime festival emenwuru m ife ọịba n'udo ekwuobe a na-eji akụta udo na ịfụ aya ya apụta ọgụ ọ ndị eze mmụọ na-anụ ọgụ fama ife ha nwere ọwụhụ dibịa ndị dibịa wowe ife a na-eri kebe na-achọ ịsụka ekụtuo olulu eke ekwuru ọbịa ndị dibịa nakọrọ ga-ego akụtuo ya maazị dibịa na ebe ahụ akụrụ olulu eke kụtuo sọmọfụ ndị dibịa isi ọbịa nọ n'isi ọbịa akụrụ mmụọ na-agba nọ n'isi ọbịa kụpụ ifugo ya na hapụ ọdụsụ nọnsensị dibias ụmụ nakaụtụ chaka maụtụ ibe a na-ekwu n'ọnụ ndị oji ọnụ etinye azụ n'ofe awụmeze mmụọ and ibe na-emewe ibe mmụọ and mmụọ ahụ na-emere ibe I stand and defend and ishọtụ oje na-afụ n'ọnụ ụtụtụ ehihie n'anyasị all the days of my life ịfụrụ mmụọ ahụ na-emere ihe ọmụnwa traditional nwoke dị omenala ka na-eme ibe bidoro kemgbe ụwa ya ka na-emelukwe today obeghị eji astọpụ nwa ya iwu eze mmụọ onweghị onye ji astọpụ anyị iwu eze mmụọ dibịa for business they charge you something you will tell ewu na atọrọ ha anata so dibịa for business so dibịa for business eze nwanyị for business these people alụọ na Igbo adịbe ebido na village bụ onwe ha onye mabazi eze nwanyị na village m jee na village m ije ahụ udude nke be nna m ọmụlụrụ ya utie ego lụtara na Germany to God who made me and you lụzie ya ọdụhori ọdụrụ one of the best unu mmụọ nwere na Igbo zinc ya kụrụ ya n'enu to God who made me and you o metro kopo mmụọ na-eje obodo oyi mmụọ na-afụ afụ na-abata mmụọ ndụ nna nna anyị bafere mmụọ nwoke edifere Chineke oh my God oh my Chukwu okike abịa ma mmụọ nwoke edibe mere ihe nnukwu mmụọ ịfụrụ ọtalụ ụlaba
ọ mụ nwa traditional kid ama m ebe ama m onye nso mara ebe nsi ya pụta mara ife nna defend awụghị m dibia amaghị m about dibia be anyị side be anyị onweghị ibe dibia wụ ije n'udo niile nọ side be anyị mgbe okeke nwokedi mgbe nwokedi ịfụ na dibia ebe na-anọdụ wagara onwe bụ iche ndị nwe mmụọ na-edifendị mmụọ ba dibia na-anọrọ onwe ya na dibia dụwagara onwe ya iche ndị nwe mmụọ bebe dibia na-anọrọ onwe ya iche ndị ana m agwa ndị dibia gụata na olu mba na anọ ọcha onye ọwụna chọrọ ịgba ha okwu traditional nwoke dị ya chara jee na Facebook ka anyị book the time and the venue ka anyị mee debate jụọ m ajụjụ asa ngụ ajụọ ngụ gị sam anyị eme ya ibe be anyị ijezie na comment section ka ha summarize okwu kedu ndị dibia nọ na-agụ ata n'olu mba na anọ ọcha na-ekwuru anyị na mmụọ be anyị so ka ezi ka ụmụazị be anyị ji esi apụtabasị na ha wụ dibia fa anakwa ha eje n'udo fa anakwa ha eje na ogbugbu fa anakwa ha eje na mgburude nke because fa mana ọnụ elu ube n'okwu ebe ahụ ejezie rụzie ife n'akụkụ aja gasị saịdị be nna ba saịdị be ibe a ebe ụnụ rụzara ihe mgbawara ja nazi eje ebe ahụ na-achọkwa ụnụ dọrọzie ndị mmadụ mgbe fa ga-anọtaba mgbe ụmụ fa ga-amaraba ife ụnụ ga-akọnfuse ha agazi ha recognize ha agazi ha ama between mmụọ be nna fa na ife ndị dibia na-eme n'akụkụ aja a lot of people ga na-aga be ndị dibia ahụ echekwa na ebe ahụ the place ọwụ ebe ahụ ahụ the place this dibias all this dibias mechalụba hotel mechalụba ihe a ụnụ amabeghị ndị sponsor the dibias because abịara ka ha confuse ụnụ ọ bụrụ na ha dịka ndị dibia mgbe gboo ụnụ ga-asị na ndị na-eme ihe mpịapịa mmụọ na-adị ka mpịampịa mmụọ so position those people ọfụma lụọrọ ha ma hotel lụọrọ ha ezigbote ụlọ meele ha ife niile ugbu a anyị enwetawego ụnụ nwa jee kpọrọ m aka ji ọfọ maazị ikwuhi na Igbo ukwu kpọrọ m nwa oyi nwe eke kwuo ka o si mee na n'Imo ọ bịago na mmezu ụmụazị be anyị have been deceived by all these ụmụ ofeke dibias because ha believe na ihe a ụmụ ofeke dibia na eze nwaanyị na-emewe omenala na ọdịnala anyị. You see to that confusion everywhere, mad people everywhere. Ụmụazị be anyị emere na onwebe chi nke akaba anazi ewele nkịta wele gwogwotigo kwakọ n'ime ite vive ọ wụrụkwana convert otu akabasị look at n'ezi ebe mkpụrụ mmiri be a na-aṅụ mkpụrụ mmiri be aṅụcha mkpụrụ mmiri be were họtawa ibe nọ n'ime oke ite ahụ egwu dogwa mana ọmụnwa traditional nwoke dịrị dara nwa udude nke mmiri kingdom ga-azọta onye ọwụna ọ ikpe ekpere na ọfọ ka mmụọ ji eje ọgụ ngwere so na ọfọ ka idide ji awan na ọfọ dịịrị ọfọ ka aja ụfọ ka ndị gboo ji awa kwuchie ibe okwu owu na-ekwuru n'ọfọ o meghe n'izu ọma ha mee n'ọnwa anyị were na-ekwu na ụmụazị be anyị ha ji anatalụ andịba ji anakwuru ndị mụrụ fa eji ha atọ n'aka dibia ma ọ n'aka eze nwaanyị otu a ka nsi wee na-ekwu ya na-ewede ibe nji were dị ebube enu na ori na afọ na nkwụ na-eke were na-akụbi ya sị na ha ji anọtara ha ji enwetarịrị onwe ha ji enwetarịrị onwe fa unu ga-anatalụ unu ji enwetara onwe unu agaghị atọ n'aka dibia ma ọ n'aka ndị eze nwaanyị ọ bụ ajọ dibia ga-anaghị gị ikpele Chukwu ọ bụ eze nwaanyị ga-anaghị gị ikpele Chukwu chai ọ bụ ajọ dibia ụwa kpakara dị ngwo dibia ọwa eze nwaanyị kedu ibe o ji eji ekechi unu amazikwu nke wu ife akakwara na m ịgwago wa ajọ ife mana agwara m ga-agwa wa ezigbo ife ọnụ ukwu ogirisi ọwụhụ n'oke ite ọnụ ukwu ogirisi ka ọ na-eme
Echetere m oge m gwara ụnụ kụba na ogirisi. Echetere m mgbe m gwara ụnụ onye ọwụna ji eti ogirisi ebe ọwụna ị nwere tinye ogirisi. Olugo omenala na ọdịnala Igbo ga-adị ka ịfụrụ ndị gọvanọ na-agwago unu na omenala ụnụ dị ọnụ ukwu ogirisi. Ebe a ka a na-aga ọjị, ebe a ka a na-aka nzu, ebe a ka a na-ekwu ibe ọnụ ukwu ogirisi. Ọwụ n'oke ite. Ọ wụrụ na oke ite gede somewhere and ị maghị ibe ije eme. Ọwụ okwu ọnụ ka ejikọ ụwa. Ibe ahụ edokọrịda oke ite ga-awụ okwu ọnụ ka eji dokọ ya. And I will tell you na a ga-ejikwa okwu ọnụ wepụtakwa ibe ahụ niile nọ n'oke ite gị na-ede anya ya ọ na-eme. Oge erugo. Oge eruo n'ọmụnwa traditional nwoke dị nwudu dị nka mmiri kingdom. Anyị ejighị ego eme ibe ọwụna anyị na-eme. Ife anyị menwuru wu ife anyị menwuru. Ejighị ego eme ya. Iji ego mee ya nwanne ọfọ 19. JPAC is coming harder on you now. It's out now for destruction of your house. Ofu onye na-ekwu ibe a nwanne ịchọrọ ka atụfụrụ gị ọnụ ibe ị na-ekwu Ugochukwu mara kai. Nwanne ihugodoro ehu ka ogiri ehuru n'ohe. Ọ dị ka oke ite gị nọ n'ọba. Lions and Chooks ọmụnwa n'obe agụ nkwụ agụ ọmụ. Ugochukwu mara ka ihe ahụ adịghị go. You know well. Ugochukwu mara ka ihe well. Efuo n'oke ite ịnọ na nke oke ite ịnọ n'ọba. I can imagine the life of ụmụnne anyị ndị niile nwere oke ite kịta na nke dibịa. Nsogbu some people ekologo kwa ị nwere oke ite dowe na nke dibịa ka edi condition iji gwọta oke ite hapụ ya be dibịa. Ụjọ na-atụ gị ndị ya dị ụnụ ma ndị village ụnụ ma ndị mmadụ eme mara na ịgwọrọ oke ite i were edobe dibịa. Nwanne ilubena ha iwu nwoke ịkawu nwoke ịkawu half ịgwụ oke ite gị vuru Ebube nwa Jones anụrụ nke ị na-ekwu na ntị echighị ma ọmụnwa wee mekata atịwana onye gwụ na oke ite ya ovuru ka ịma ha na mụnwa traditional nwoke dị ịbụghị ibe ịgwụ onye gwụọ ya vuru ọmụ ka a na-akpọ traditional nwoke dị nwa odude nke mmiri kingdom. O nwere onye ji a challenge ma otu ụzọ date time and venue ka ọ fụnụ m anya na ọfụ ha m anya. At least you see me face to face na ọ na-adụ mma. At least ịfụ m anya face to face inwe ọgwụ ịkọm. Anaghị m eme ibe dibịa, anaghị m eme ibe eze nwaanyị, ibe na-emewe ife mmụọ. Yes, adịoluo mgbe ba ga-ebido challenge ibe mmụọ nọ n'ala Igbo mgbe ka ha ga-afụ ndị eze mmụọ. Yes, anaghị m eme ibe ndị dibịa for business. They are there to ife jeri ịkọrọ asịrị jee hie ife ha ga-eri ka ba na-achọ gịna ba na-akọ asị ife ha ga-eri ka bacha na-achọ. Emegodo ha asị gị na o nwekwara ife mere nke a na o nwere ife mere nke a na-achọ otu a ga-esi anata gị ife ha ga-eri. Ife ha ga-eri. So gị na eze mmụọ nọrọ gị na eze mmụọ ka unu kwesịrị ị na-eso. Unu ekwesịrị ị na-eso dibịa maka asị gị na mmụọ bụ ike, mmụọ na-eme, mmụọ ka adị ife a na-emewe ife mmụọ ka ezi ka dibịa siri bịa kwechirizie di ya ọgwọrọ nwere ibe ọ na-agwọ. Nwere ibe dibịa menwuru wabụrụ na-eme n'ala Igbo today ndị dibịa na ndị eze nwaanyị maka ọbaji asị gị na ka emeela gị ife agwụchala gị ọgwụ iwere ntụ ino eke mma ino ọgwụ iviri gafee n'aka ndị polisi Germany eje ha nweta gị, ndị polisi Europe eje ha enweta gị. Bịa na Europe anyị ka ịfụ gaa na America gaa n'ụwa niile
ka ịfụ na ụmụazị be anyị nọ na nga ebe ahụ gọvanọ na-agwazikwu ya ụnụ ụmụnne ụnụ most of them nọ na nga some of them jelebe dibịa gwụọrọ ọgwụ na ọnwụ na ha buru ibe ahụ gafete na airport ife ga-emerịrị andị mgbe ha bụ ebi onweghị ife mere sọzi emere na anwụdoro ha kpụrụ ha tụọ ha nga ọ ndụ dibịa ọ ndụ dibịa alụ mere bụ ụnụ asụsụ garị Martin anụrụ nke na-ekwu na ntị echi ma ama obi Okeke eziokwu sọ nsọ nwanne ya gazienụ adụghị m aga eso omenala na ọdịnala Igbo ife nwuwe eze mmụọ ga nwụ awụghị m dibịa biznes adị ugbu a ka a chọrọ ka a gbaketele ha biznes ha na-agba ọsọ na-azụ na a na-anarafe omenala na ọdịnala no a na-eme biznes ibe ebe ahụ akụọ gị chaji kụọ gị atụrụ kụọ gị ebini kụọ gị ji kụọ gị ọjị kụọ gị ose ọjị kụọ gị nkwụ ọkụ kụọ gị mmanya ibe niile ahụ ego ka eji jee vutere ivutechara ya ebe a na-eri dete ndị dibịa ugbu a ka unu ji eme upgrade ife mara ụnụ general certificate na-emesi ya ike unu enweghị ike na ha ife mmụọ anyị na-efe unu enweghị ike na ha ife mmụọ and even ma gọvanọ of Anambra steeti ọ gaghị astọpụ anyị ije na mmụọ nwanne mana ọnwụ na ị na-eme biznes ya mana agụ taksị na-akwụ taksị ka ọ dụghị onye ahụ n'obodo oyibo ịbịa n'ụwa niile kịta ndị dibịa akpakpọ isichago ụmụ be anyị na nga alụkwụsịzie ndị dibịa biko oke nwa Okeke ịbịa n'obodo oyibo ụmụnne anyị nọ na nga karịrị akarị ibe awụ ibe ndị dibịa gwụọrọba n'ọgwụ sụba na ọhụrụ ha nabata isi na American airport naba mmụọ that is na a ga-ewe ọkụ ọ na-ewe ha n'ọkụ ahụ ba agafere chai ndụbe anyị enwezighị uche epego amaghị m ibe a na-eji ụnụ na-eri unu richi unu ego obere uche epe mpe sometimes I can't imagine ibe ndụbe anyị na-eme ndị dibịa and iruo ndị dibịa ahụ nso ibe na-afụba n'ọnụ na-afụba n'azụ na-afụba n'ọnụ na-afụba n'ọnụ ọdụ ka ọdụba n'ọnụ na-eji esutụfụ ọgbọ n'ọnụ ọdụ ka dibịa gwọta ụmụ ọchị sụtụ ya ọgbọ n'ọnụ eziokwu ike ndị dibịa dị n'ọnụ ha Christian Ugochukwu Amobi Okeke nwanne ndị dibịa ogbugo ndị dibịa bịara imebi omenala na ọdịnala Igbo eziokwu ekweghị ebe anaghị eje ndị dibịa chọrọ imebi omenala na ọdịnala Igbo onye ọwụna difendị okwu omenala na ọdịnala befe chụwanụ ndị dibịa ọkpa elu ana chụbanụ ndị dibịa ọkpa elu ana ọha nwa walụ mere Igbo ma ndị eze nwaanyị a na-ejecha ka ọbọgwụ ịbụ ebe a na-egbedu ka ọbọgwụ nwanne ịtụtụrụ ụtarị pịawasị aba azụ ịfụ na ọbọgwụ na-agba ọsọ ịfụ na ọbọgwụ na-efe ọbọgwụ muvu ọsọ hie ya ọ na-agbakarịkwa ọkụkọ n'ọsọ mana ịbụ ya ọ na-eje chata achata iche na ọ gaghị aganwu iche na ọ gaghị agbani ọzọ mana ịnwe anwa pịa ọbọgwụ kụọ ya ụtarị hụrụ ya ụhụ jarịjarị ụkwaghị nke dara ụda o nwere ọdụ ụtarị iji awee pịa ya okpoo ya zịrịzịrị n'ahụ ọgbakọta ọsọ ịhụ na ọka ọkụkọ agba ọsọ so ndị eze nwaanyị ya bụrụ ndị oshi gaba ebe ha na-adụ siriọs agụgụba ha naba ejide ewu egbuo ya ma emechara akwụkwọ nsọ ya emecha ma emechaghị ya ọfụma n'ime ite wuo ma ajị ya ọka n'ime ite wuo kama esichazie ya ohe atabazie were eze tachafu ajị tụfu n'ala alụ mere n'ala Igbo eze nwaanyị ike ọbọgwụ nwanne ebe a na-eje ka ọbọgwụ
Akụkwata Chukudoro. What are you speaking about? Ana speak about onwa. Ana speak about onwa na atag onwe na so omenala na ọdịnala Igbo. Nwanne ibe unu na-ebupụta business. Awụ omenala ka unu na-ebupụta. Ibogwa awụ dibia, ibogwa awụ eze nwanyị. As long as na ị na-anara ndị mmadụ ego were na-alụ ọrụ a business ka ị na-eme. And they go too much, you can do undo. You will ike mankazu me mankazu emena. Imeuka ya ki were na egori. Because agolode uno. Ago ge hit uno hard this time around. Mungo Emmanuel told you go mungo obeli na parliament. To God who made me and you. Ezoku so single idea. Mungo tankota. Ibro keta ibe aketa uti. Ibro ya ondo chalulu nkebe. Luo ya locha detene futive nele traditional uke di wele gole nang. Ndoba ya go ba bia buta mevuta ibo nwe hiba je mevuta. Ina ameba avlugo eze nwani onye onda abari ka baji akpahari. Ana ma awu onu ba o na awu onu sivike. Ibro ndo a na-eji abani akpahari side otalu. Ọtalụ ekwulu ọbịa ndị a na-eme ọkọcha 9 10 11 ụnụ a na-akpagharị saịdị ọtalụ ekwulu ọbịa achọzighị nke ụnụ na-akpagharị saịdị ha ụnụ nwa tikwu isi saịdị ahụ again aka na abụja ahụ ụnụ ofu aka na ọkụ 9 or 10 enwetago m rịpọtụ ụnụ nwetakwa rịpọtụ ụnụ nwetakarịa rịpọtụ ụnụ na ọ na-awụ ọkụ ha 9 o'clock ụnụ afọ esi ya 10 o'clock unu na-eje achọ gbanga unu na-eje achọ ụdara unu na-eje achọ nke a unu a na-epigharị n'akụkụ be mmadụ na-evukọrọ ngwongwo na ngwongwo unu nwakwa ya anwụ ọzọ akụ nwata iso ndị sigbo ya nọdụ fọdụ chilit ya wele that means ndị eze nwanyị bụ ọta anọ na ajị ọ ibe ba wụnụ ndị ike ọgbọgwụ ike ọdụkwadụ bụ onwe ibe ike dobe eme ha nwere ike ọgbọgwụ na-ejibe amụwala onye a okeke lafụ oke ahụwala ọ ebe nọ ndị mara ndụba n'ala ba agbụketebe nso ebe ahụ a na-ata ebe ahụ anụ ahụ si abịa alụ mere Igbo ụmụ nwaanyị anaghị akọntrolu nwụzi nwaba nke ikpeazụ a asọrọgasị enwere ebe nwaba na-eje rie nri ebe ahụ ya jebe ebe ahụ one problem solved ọ nazi egbedu ka ukwu ọgbọgwụ gbasazikwa nne ihe ma one problem solved. Problem solved is problem solved. Nwa ka a na-agba traditional okede bụrụ ndị obodo a nke ụlọ na-eme were efụta ibe ndị be anyị enweghị ibe na-eme ha na-afụta ibe nzuzo ka ebụrụ ndị dibia enwere ezigbo dibia and ezigbo dibia ejego kwechiri were certificate na-arụ ihe ọ na-arụ ndị ofeke dibia na-achọ ndị ofeke dibia na-ezuzugharị so ụmụnne ọgwụ na ka ọha n'ọnụ ka m hụ traditional nwoke dị double iwe ya hie tata echi niile ọkụkọ enwe dị si ya gaziela ụnụ niile n'oriri afọ na nkwọ na-eke Christian Ugochukwu ndị eze nwaanyị na-ata ndị na-ala ndị ala Akwa is out. Chinua Achebe. And the Gungwa is in. Gungwa is in. Make sure no share a video. Nakandina kuna traditional okay that against your menana. Don't against your menana. Ubua kai ne restore your menana no ordinary. Ubua cancel guinea. I ne restore your menana no ordinary. Do dibia no for business. Anything to sell out. Anything that 419 ka ha no ndu dibia. Ibe amawo ibe ọ na-aga eme ka enwe ike na-ewetara fe ego. Ogore sago isi. Ogore nọ n'izu. Ta ga-esi amaburu onye nwere ego ka enwe ike ego a ka ha dia own. Anything possible. Ha no into that. And it takes eze mmụọ kajara akaja itiri ndu dibia ha ofọ nana. Ife a na-eme ha n'oli na afọ na nkwọ na-eke.
and the more traditional nwoke dị na challenge all those of DBS. Ọwụ na o nwere onye nwere ife o nwere ya pụta ife kwuo na o nwere ife o nwere na o menwere ife dị otu a ka anyị mee ya ka ọ dị popular. Mana as long as na omeghe onye pụta nwuru kwuo nekwa ihe ọ na-eme ma ọ na-eme ihe a. Otu a si wee gba nkịtị na mmadụ, otu a ka a ga-esi agba nkịtị ma na mmụọ, otu a ka a ga-esi agba nkịtị any place. Ọ dị n'ọfọ, ọ dị n'elu, ọ dị n'ala, ọ dị n'aka nne, ọ dị n'aka ekpe, ọ dị na mmiri, ọ dị ebe niile, ọ dị n'ikuku, ọ dị n'anyanwụ, ọ dị n'ọnwa, ọ dị na kpakpando, ọ dịkwa na traditional nwoke dị. Ụmụaka mere ụnụ.